Ọ bụrụ na di gị nwere ego afọ o nwere bụ ego gị na ya na-abọ kpara wee kpasịa, mana bifo na akpaba ego afọ n'ihi ọlịa sị na ọ bụkwa na unu kpata ego na ọ ga-enye gị ego one dị otu ka ị wee bido nke gị ọkwalụ gị. O wee lụkụ unu kpatara ego afọ wee jụ ya n'enu ya na ya n'etiti na-abọsị na ya manye gị that money. N'ife achọ bụ ka ị nọlụ zụbalị ya afịa mebelie ife afọ ị na-emebulie forever, isi ya mba na ife a bụ ife unu kwuru ekwu ọchụ. I wee na-abịa nna gị, ndị be nna gị wee nyelụ gị aka wee nye gị ego wee bido ife afọ unu kwuru ekwu. Nsogbu wee daalụ di gị wee dasịzịa datị na o nwere ego wee chigịta azụ wee yọba gị sị gị biko gị si n'ego afọ ịyọtalụ ndị be nna gị fanyelụ gị ji wee bido ife afọ ọ jụrụ na ọ ma nye gị o ka ị wee bido, ọ ma nye gị ego ka ị wee bido, ka inye esom ka ya wee tinye n'afịa ka afịa wee gabakwa agaba. Ị ga-enye ya bụ ego ịba mgbe ụfọdụ etu o nwere ndị kama afa na-abịa ọsịsọ, like o nwere ndị kama afa adị waste dị time were abịa o ndị afọ ọ na-emesi ha ka ekwu na ndị na-adụtụlọ ka ibu ndị kama afa na-abịa very late, like before fa abịa o mesigoli onye afọ ka ekwuru, o nwere ka onye o mere elofugo, mana pifụlụ ndị akabafa na-abịa ọsịsọ nsogbu dụkwa, nsogbu na-adụlụ ha. I'm telling you. Amarọ m ka m ga-esi si nwaanyị ayọlụ gị ego ife gị na ya na-abọkwuru ekwu, agreement is agreement na ị ga-enyekwa ya one dị otu ma ọ bụ na ya melu gị ife dị otu ịkwalụ ọnọkudu mesịrị si na ịma nye maka na nwunye gị ka ọ bụ ịkọmandịbazi anya o wee jụ gbapụ jee yọtanya bụ ego bata iwe chetekwazị ka ife sibelu gị ike, sikwa nwaanyị afọ ya sikwa na ego afọ yọtala ayọta ka onye gị maka na ọ dị ka ịbụ nwantị na unu kwesịrị ịma bụ na abịa na biznes a na-emekwa di na nwunye mana o nwee limit o nwee limit. Ihe ji si na o nwee limit bụ ọ bụrụ na di gị na-ezuzu ezuzu ma ọ bụrụ na nwunye gị na-ezuzu ezuzu wekwara ya kpọta n'afịa ịtagolo afụfụ wee bịa ụdị ya, o welu nzuzu afụ gasasịalụ gị everything mebisielu gị afịa. I'm just giving like example ka m na-ekwu apụ ịghọtago. Ọ bụrụ na ị nụrụ onye fụrụ ego n'anya o wee na-eme biznes itinye ụkwụ dị ogbujifugo ụkwụ chọọ dị ịma ma ịbụ nwunye ma ịbụ di o yọta ebe m na-eje so ọgbara m ka m ga-esi si dis woman na ya gbaghalụ gị ka o sikwa n'ego afọ ọ yọlụ gị jụrụ o sokwe gị wee kpata o sokwe gị wee kpata. Asịra m na ọ dịrọ pọsịbụl, asịra m na ọ chọọ na ọ ma nye gị, asịra m na nsị anyị enyere gị, mana ma mụrụ ka m ga-esi wee kwue and gị nwa bụ atụrụ kwesịrị igbu ikpele na abụ na wee nwụọ nne gị ala. Anara eme nwoke n'ego. Ife nna-achọ ịgwa gị bụ ma ọ bụ na ị nọ na peji abụ na gị na-eme ihe emegide nwoke luzukwo that woman too. Ịghọta ebe m na-eje ma ụmụaka gị ghọta ebe m na-eje. So ọ bụrụ na ị chọọ this morning and na imego ajọ ife dị otu ibigodolu ụzọ kwuo na ife imela adịrọ mma, bigodo ụzọ kwuo na ife imela adịrọ mma, bịagodo mgbaghalụ gị bifo i wee bịaka mee gịnị wee yọba the money. A sị na ile ọma ka eji aga n'ogwu. Oh yes, ị kwesịrị iji ile ọma maka na ịnyụrụ epulepu, maka na ọ bụrụ ma ị nweghị ile ọma wee bịa adị m enye gị anything. Ị ga-egosirili m na ịma ife ime, ị ga-egosiri m na ife imela adịrọ mma, ị ga-egosiri m na ịdụ sorry, ị ga-egosiri m na ị regret ife ime. If not, amarọ m ife ị na-akọ a na-akọ iri. Ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.